Soludo ma ije ma ọnụ na ebulu mbata n'ụbọchị nke taata na ozi a ji wee bịa ụbọchị nke taata sị na ya ebuji ozi ya ka ọ dị nkenke ka ọ wee luo onye ọbụla ntị ya ọsịsọ. Unu mana bọọsụ ihe ọfụ na gọvanọ Anambra steeti bụkwanụ prọfesọ Charles Soludo, mana ọ chọkwa n'iso udo. Ọ chọghị iso udo maka na ọ na-eje mmadụ ebe niile mmadụ je wee si n'ọkpa wee na-abanye bụ ozu. Ọ bụghịzi ihe ọfụ na Charles Soludo si na ọ chọrọ ịlụ overhead bridge na Ekwuluobia wee nye demolish ihe niile unu demolish, mana ebe aṅụrị m na wee dị bụ na ya bụ ife abụrụ na Lagos steeti ka maka ọ bụrụ na Lagos steeti ka sị na-achọrọ ịlụ ụzọ na-achọrọ ime demolish niile na demolish ya ma mba ya na ụfọdụ ndị bias ọgụ na-achọ imegide ndị Igbo na-achọ ime nka echefuzi ya na akwa the same demolition ka a na-emekwa na Ekwuluobia. Onye ọbụla wee nabata ya sị na ihe ọma of a good progress of the state, mana nke kazi nzọ bụ na ụzọ ọ kwesịrị ịlụ ọrụ ya so na nwoke dibịa nwa wee napụta wee na-echizi ya bụ Charles Soludo wee na-asị biko nye aha alụ ha mmụọ ahụ ọ na-achọ demolish ya bụ okwu arụsị adị n'akụkụ mere ụda ọ na-achọ idem nye ha alụ ha ya na nke dị na be nne ya na ọ hakwala ya ndị be nne ife cheki obodo Charles Soludo nwekwa usi hapụ alụsị obodo ha na senta waa ụzọ ebe a waa ụzọ ebe a osisi ha ndị a na ndị dibịa wee na-asịsị ha alụ ha alụsị ha ji eme ikenga na-abịa ihe dịla ebe ọ dị. Ndị mmadụ na-asịkwa na ọ bụ na ya apịzi alụsị ahụ ka a relocate ya tụọ ebe ọzọ ka ọ dịkwa ndị nọrọ n'izu ike si relocate ya maka na ihe dịkwala obodo mma na ihe adịkwala ya mma maka onye ha mmadụ ha na-abata ebe a na-efe alụsị ụzọ amandị na ngwanụ soro na ihe dị dibịa n'ụwa chịrị Charles Soludo. Igbo bụ Igbo ya mara unu mma ozugbo ọ ka bụ okenye na-ekwu Akaji of Owo, the priest of the oracle, mmụọ obi na-akụ eze. A sị m gị bụ nwata gwa m ebe ị na-aga ka m wee nwee ike ịgwa gị ihe iyi ekwu ma iruo, maka na onye na-amaghị ebe mmiri nọ wee mabi ya ma mma nata ebe mmiri bụ mmiri ga-anọ wee kwụsị ya. A sịkwa na nkwu onye kpara n'ọkọchị ka ọ ghara ya n'udu mmiri. Onye ọbụla kpatara nkwu ahụhụ ya siri ngwere ya bịara ya ọrụ. Aga m akpabụla anyị wee suo ya ọkụ maka na mmiri ji ite anaghị abịa aka ka a hapụ iji nwa ure mee ọkọ nji ebe ịchụ aja kube ogologo okwu ma nwụnarị m. Mana onye ọbụla amaala gọvanọ Anambra steeti bụ Soludo ga-ziri oro m ozi a gwana ya na okenye kwuru okwu a yakwana ya na akwa gwara m ya wee sị ya na ọfịa na-asọ nkata yepụ n'elu maka ụbọchị ọbụla ọ pụrụ elu nkata abati ya na onye ọbụla a eji efi wee kwa adịkwanụ mma ịnụ na ọ bụ oke tagburu ya na agba na-akwa na abụọ macha mma ewere akpa jikwara uwe ekeresimesi onye a na-ekiri ekiri adịrọ mma ikpo ntụ. A sịkwa nke bụ nwata gwa m ebe ị na-aga ka m wee nwee ike ịgwa gị ihe iyi ekwu ma iruo maka na ihe mmadụ na-amalụ karịrị ya. Ụbọchị gara aga ka m nụrụ na a na-akwatu ihe na Ekwuluobia na-achọ ka edevelopuo ya nkwete nsị na ọ dị mma, mana ebe ya anọ wee kpanwa agwa aka n'ọdụ bụ na achọrọ m ka m gwa gị na omenala adịghị ọkwa ka ụka. Unu afụrụ eruru eke Ekwuluobia? Ịfụrụ arụsị eruru eke Ekwuluobia ka m chọrọ ka m gwa Soludo ya bụ arụsị mmadụ ahụkwa na anwa kpi ya aka ganye ma ya bụ arụsị ejiri aka ya wee sị unu o ngwanụ buru unu m ga-adebe ebe dị ona maka na a na-aya otu mmụọ mma abụlọ mmadụ. Sịkwala m Soludo na oruru eke Ekwuluobia na-ekwu okwu ana m agwa gị maka na ezigo m ya bụ ozi n'ụbọchị ọbụla enupụrụ isi gbuo kpakam na obi eruru eke Ekwuluobia na aya wipe ihe niile dị na gọọmenti haus, aya wipe ma Soludo, aya wipe ma ezinụlọ ya si ga-ama aka ya dị etu a ọmụọ bụ oke ekwuru ya ka ị na-awọchị m na spread news. Achọrọ m ka o ruo Soludo aka sigụ ya na okenye na-ekwu okwu na mmadụ ekwulo ka mmadụ. Ihe karịa mma bụ ọ bụgodị iri na-enwe ka o si wee gbajudore wee n'anya na ya bụ ihe development achọrọ ka ebubata ama nganwụlọ ga eme ebupụrụ mmụọ ahụ ebe a. Soludo jiri aka ya chọọ ndị okenye si ga mee consultation on a proper way. Nke a bụrụ izi mmadụ ọ ma nziro mmadụ ya were aka ya maka na ọ bụ n'oge campaign ọ ya eje a ga-eme a proper consultation gbukwuoro ndị a na ihe mmụọ ga-eji aka ya kwuo okwu ma ọ ya apụ
ọ bụrụ na mmụọ ya apụ mmụọ ya ekwu ebe ọ ya anọ ebe ahụ ọ ya anọ ya bụ Soludo ga-eji aka ya weta ego doziere mmụọ ebe ọ ya anọ ọ bụla ọma hapụrụ nke ahụ ụmụnna m ọ bụ ya nwa ga-eweta aka ya doziere mmụọ ebe ọ ya anọ ọma mma n'anya karịa ka ọ dị bụ kịta edozichara mmụọ ebe ọ ya anọ ị na-anụkwe m na-ekwu Soludo edozichara mmụọ ebe ọ ya anọ egbupụrụ ya efi onye ọ gwara unu gbupụrụ ya igwe bụ gọọmenti igbupụrụ ya maka na a sị na okike ngadike na-eri oke anụ kwada mmụọ ka ọ bụ ichenjiri allocation wee bụ na mmụọ kwuru okwu wee sị na ama mpụlọ si chọọ another means a ga-esi wee rụọ ihe a chọọ ka arụ si chọọ another means a ga-esi wee rụọ ihe a chọọ ka arụọ maka na ihe nji wee kwube ya bụ okwu bụ na asịkwa m na onye na-amala ebe mmiri nọ wee bido mabịa ama m nọkwa ebe ọ ga-anọ wee kwụsị mabịa Shilai na-adị ọkwa ka ụka Soludo enwere ike ọ bụna ịkwatugo many churches ị na-alụ ọrụ adịọkwa m against that ọ ihe magburu onwe ya ọ dị nna gwa gị bụ na omenala anyị adịọkwa ka ụka ụbọchị ọbụla ị kpaniri mmụọ ga-ejikwa aka ekpe si emie onwekwa mmụọ bụ obere mmụọ na amaka arụsị ara na aka na-abụ ka eji ebi ya ihe ọbụla a na-ebunye ya nwere mmụọ bụ obere mmụọ n'ala Igbo ọsọgodi ya bụ na aja ka ekpokọrọta asị gị na aja bụ mmụọ kwanyere ya ugwu ya maka na ụbọchị ọ ga-eme gị ihe ọ ga-etinye gị iberibe n'arụ ihe m na-agwa gị bụ ozi oruru eke Ekwuluobia ziri m ka m na-ezi gị si akpakwana ya bụ mmụọ aka si gaziere m eze mmụọ oriri Ekwuluobia egwu atụnụ ya na mmụọ ekwugo okwu gọọmenti a na-agbụ ya mgba gọọmenti a na-eme ya nke a okwu ọ bụ na mmụọ tiri ya n'ọnụ mmụọ ziri ya zie gọọmenti ka o ya eziru ya tụkwana egwu mmadụ ya tụkwana egwu ihe ọbụla gọọmenti mekata isi peke wee sị na ọha nwa bụ obodo ha ga-atinye katapila ebe ahụ ụbọchị a ka mmụọ ga-eti ya mmọnwụ n'alụ tiziri olu m gọvanọ Soludo ihe a ya ebutekwana ala famili ya ebutekwana ala generation ya ebutekwana ndị a na-alụkọ ọrụ nseke si n'aka mmụọ ha aga m akpabili anyị wee suo ya ọkụ ka ọ dị ka enu anwaghị enwe mana ozi a nziri ya ka baalụ wee ruo ndị o kwesịrị iru aka na ọmụnwa bụ okenye na-ekwu na mmụọ anaghị ekwulọ ka mmadụ mmụọ adịghị ekwulọ ka mmadụ ozi mmụọ ziri m ka nsị ka m bịa ziruo maka na mmụọ gbara ọgwụ gbachaa ọgwụ wee sị ka abịa debe ya n'ọma ahịa ka ọ na-echekwaba obodo ịma nnọkọta echi wee banye n'oche wee sị na ọka ịbịa hopu ya n'ike maka development ị maghị ihe mma na ebe ha arụ kemgbe enwe ike ma mma ha nọ n'ebe a ma nwe ga atụ na Ekwuluobia obodo afụrụ mmadụ ka a na-edevelop obodo ifo mmadụ ma ndevelop ya mmụọ na-echekwaba obi mmụọ na-echekwaba oguru mmụọ na-echekwaba obodo ị maghị ihe ọrụ ọ nọ ebe ahụ arụ ịma lopụ ya n'ike iropu ya n'ike ị ga-arị ihe ahụ ọ na-arụ iropu ya n'ike ọrụ ahụ ọ ya arụ ị ga-arị ya ndị Ekwuluobia uche unu dịkwa ya maka na ọ dị nja mmụọ dị epi ya mma orute o metụ ọnụ o metụ imi ofu aka rute mma n'ozu ọrụ ọnụ ụnụ gba nkịtị ihe a na-akwado ime eme ọ ga-adabidekwa unu ozi ezi m zie ka m na-ezi unu taa a sị m onye afụrụ tata ka afọ ya echi ya gazie ekenekwa m niile ekene nwoke kene nwa ekene ihe na-ejere Igbo ozi wee na-asị na adịlụ nwoke mma adịlụ nwaanyị mma biko anyị ekwukwa ya kwuo na mbụ ka ekwukwa ọzọ wee na-asị biko n'ododododo ndoloko ndị dibịa mechikina taka n'ọnụ ka anyị malụ nke anyị na-aya aya nwoke nwe obodo si n'ọya eme ihe ọ chọrọ ime hapụ ya ka ọ mee ihe ọ chọrọ ime ọ na-agọva na Anambra steeti na ọsọ na ọya akpụrụ dibịa niile dị na Anambra steeti kpuchie ọya akpụkpọ ha kpuchie ọsọ na ọya akpụ pastọ niile dị n'obodo kpuchie na ọya akpụ ha kpuchie ọ ya nwe obodo hapụ ya ka ọ mee ihe ọ chọrọ ime ụlọ fụka nna ya bụ alụsị na okwule okpotogo ohologo ntụtụ taa na ọya akwali nya bụ ihe a na-relocate alụsị relocate akpọta ndị elders kata ma ya bụ afọ ya agba iteke time mana ayọbịa si a nna nekwa ka o siri ka ihe hele ghara ịbịa alụsị ya egosi ha ebe ọzọ ọ ya anọ a na-emenya bụ ife ma afụgo m ebe ọmụ enwe m nji ekwuru ya bụ okwu biko onye nyecha vidiyo anụnwa nyela aka sọskraịbụ na dis channel sọskraịbụ chan ịlaiki ya dispos bụ notifikeshọn gị ka isolukwa anyị na-enweta notifikeshọn mgbe ọbụla itinye vidiyo ọfụ na ịlaiki ya dị vidiyo drọpụ ya kọment na dị kọment sekshọn ngwanụ bụ ndị ọma njem ọnụ ka anyị nwee mgbe ọzọ